All right. So for our next friends, how many of you have Igbo friends? Show of hands if you know any Igbo friends. Yeah, okay, very few. If you don't know a lot of Igbo friends, I'll advise you to find one. And if you are a young woman who's single and you want to see lots of money splashed at your wedding, find an Igbo man. Anyways, without further ado, ladies and gentlemen, help me welcome the Igbo women of Nigeria. Hello, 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 everyone. Halifax! Halifax! I hope we're having fun. So I am here to introduce my people. But before that, let me tell you who I am. My name is Professor Rita Oji, and I'm a professor of computer science and a Canada research chair at the Housing University. Today, I'm going to be introducing my people, the Igbo Women Group. The Igbo Women Group is part of a Nova Scotia Igbo Cultural Association. In case you don't know, Igbo is part of Nigeria, majorly dominant at the eastern part of Nigeria. So we're going to introduce our music, part of our culture and what we do to you. We hope you're going to have fun. But let me teach you a little way we introduce ourselves. If we say Igbo, Igbo Kwen, you just say, hey, Igbo Kwen, Igbo Kwen, Igbo Kwen Zono. Help me hold this thing. No, she. You can now. Ezinwanyi! Ana agakwa! Anyị na-aga. Anyị abịa! Anyị abịa! Anyị abịa! Anyị abịa! Ụmụ Ezinwanyi! Anyị abịa! Anyị abịa! Ọrụ abịala ije! Abịa, anyị abịarugono. Anyị abịa! Anyị abịa! Anyị abịa! Anyị abịa! Ụmụ Ezinwanyi! Anyị abịa! Anyị abịa! Ọrụ abịala ije! Ụmụ Ezinwanyi! Anyị abịa! Anyị abịa! Anyị abịa! Ụmụ Ezinwanyi! Anyị abịa! Anyị abịa! Ugegbe nye anyị Ọrụ olu. abịala ije! Anyị ga-agụtekwa ya aka. Ugegbe uche gị abịa. Anyị dịrị ụlọ! Deemenu, deemenu. Anyị dara mma dịrị ụlọ! Hey! Ụmụ Ezinwanyi! Anyị abịa! Anyị abịa! Ọrụ abịala ije! A na-eme. Anyị abịa! Anyị abịa! Anyị abịa! Anyị abịa! Ụmụ Ezinwanyi! Anyị abịa! Anyị abịa! Maintenance. Ọrụ abịala ije! Deemenu.
osha. Na ku maintenance. Ezinwanyi anyada anyada ọrụ agala ije o. Enu gị enu ọkwa. Na-emenu. Anyada na-ekele dịrị ụlọ. Anyadala mma dịrị ụlọ. Ụmụ Ezinwanyi o. Ya anya. Ọrụ agala ije o. Gịnị gị? Wetu enyi ya. Anyada anyada. Anyada anyada. Ụmụ Ezinwanyi o. Ọrụ agala ije o. Anyada anyada. Anyada anyada. Ụmụ Ezinwanyi o. Anyada anyada. Ọrụ agala ije o. Na-emenu. Ukwu nana. Ụmụ Ezinwanyi ọ na-agakwa. Ọ na-aga. Ọ gịnị ji egwu a? Na-emenu. Egbe jelubozi ugo jelubozi obutelụbụ a na-ebu n'ibu aba ọrụ abịala ije bịa kenenu na ndị egwu abịanụ N'obodo. ọrụ abịala ije bịa kenenu na ndị egwu abịanụ N'obodo. ọrụ abịala ije bịa kenenu na ndị egwu abịanụ a na-egwu a na-eme eme n'obodo ndị egwu na-ara ekene a na-egwu a na-eme eme ndị egwu na-ara ekene ọrụ abịala ije bịa kenenu na ndị egwu abịanụ N'obodo. ọrụ abịala ije bịa kenenu na ndị egwu abịanụ a na-egwu a na-eme eme n'obodo ndị egwu na-ara ekene a na-egwu a na-eme eme n'obodo ndị egwu na-ara ekene aka ka ịgba bịa n'ụwa aka ka ịgba na ndị egwu na-ara ekene a na-egwu a na-eme eme ndị egwu na-ara ekene a na-egwu a na-eme eme ndị egwu na-ara ekele ọrụ abịala ije bịa kenenu na ndị egwu abịanụ ọrụ abịala ije bịa kenenu na ndị egwu abịanụ a na-egwu a na-eme eme n'obodo ndị egwu na-ara ekele a na-egwu a na-eme eme ndị egwu na-ara ekele n'obodo aka ka ịgba bịa n'ụwa aka ka ịgba na ndị egwu na-ara ekele a na-egwu a na-eme eme ndị egwu na-ara ekele a na-egwu a na-eme eme ndị egwu na-ara ekele n'obodo ọrụ abịala ije bịa kenenu na ndị egwu abịanụ ọrụ abịala ije bịa kenenu na ndị egwu abịanụ a na-ekwu a na-eme eme n'obodo ndị egwu na-ara ekene n'obodo ịgba ọya ọya ịgba jigijigbaji mma ọya ọya ịgba jigijigbaji mma ọya ha mma jigiji egbe na-agba sọdọdọla mma ọya ha mma ọya ha mma jigijigbaji mma ọya ha mma jigijigbaji mma ọya ha mma ọya ha mma jigijigbaji mma ọya ha mma jigijigbaji mma ha
Ezinwanyi na-arakwa ya ọ pụrụ iche nwanyị biko bịa gba egwu m ọ pụrụ iche nwanyị biko bịa gba egwu m ọ pụrụ iche nwanyị biko bịa gba egwu m nwanyị biko bịa gba egwu m ukwu venza biko bịa gba egwu m mmanụ odogwu anyị biko bịa gba egwu m ukwu venza biko bịa gba egwu m agbala nwanyị biko bịa gba egwu m onye ji akụ nkwa imena anyị nwere ego oyibo biko bịa gba egwu m deme ogegbe deme anyị nwere biko bekee bịa gba egwu m na ọdịka asị chọ weru na ọgbọ na ọ bụ unu nwa ọgbọ ọdịka asị chọ pụtanụ biko bịa gba egwu m bekee di ya one of Canada ọ na-akpọtụ bekee di ya biko bịa gba egwu m ọkwụrụ ọka one of Nova Scotia after you ndị ọzọ zụrụ mkpụmkpụ ọ dị ka akalụ biko bịa gba egwu m webịa wetuo n'ukwu ahụ nyenufa 360 ọ dị ka akalụ biko bịa gba egwu m ụmụ ọma mụrụ ụbọchị biko bịa gba egwu m Jesu kwara aka wee kee unu na-emenu ọwa eletrik bụ ha n'azụ biko bịa gba egwu m ele nwa ọkụ ife kwuru ka a na-eme ma ọkụ eletrik adịghị ọchịchị eletrik biko bịa gba egwu m jisie n'ike ada kibe ya biko bịa gba egwu m ada ka ibe ya ewere ọgbọ yori biko bịa gba egwu m yọba ya kwelu ya yọba ya ada kibe ya biko bịa gba egwu m ọkwa na-ada Enugu steeti nne wetue ya na-emenu yọba na ya yori biko bịa gba egwu m ụmụ Ezinwanyi mkpuketenu m ka ha fụọ kibe ya biko bịa gba egwu m ụmụ nwanyị Paragon mkpuketewenu biko bịa gba egwu m ọkwanụ Paragon ọmụma sarụ biko bịa gba egwu m ọmụma asa ahụ anyị na-afụ ya Paragon nwanyị biko bịa gba egwu m nyenufe ya ọmụma wetuo ya ọmụma sarụ anyị biko bịa gba egwu m oye Paragon nwanyị biko bịa gba egwu m nwanyị elelewe ukwu ejeghị ọlụ webe ya biko bịa gba egwu m webe ya na-emenu nwanyị ọma ahụ tụtụ biko bịa gba egwu m bịabanụ anyanwụ ụtụtụ ma nwanyị anyanwụ ọma achọrọ biko bịa gba egwu m ọchịchị adaa wetue ya ukwu rue nwanyị ọma biko bịa gba egwu m na-emenu anyanwụ tụtụ biko bịa gba egwu m na-emenu agala oyibo nwanyị na-achị biko bịa wụrụ gba egwu m ọkwa na ego oyibo ya na-agbalị ụmụ ego nwanyị oyibo biko bịa gba egwu m agbala ebutue ya ndị agbala na-ekwenu ụdị ụfụkwala ife anyị na-afụ ego oyibo egwu m Canadian dollar 1 nna ya nụ 360 webeni ya agala nwanyị biko bịa gba egwu m ego oyibo biko bịa gba egwu m webe ya na-eme biko bịa gba egwu m
Otegwu. Mmanụ Otegwu nnọọ. Ukwu fenza biko bịa egwu. Achọrọ m ifu ukwu ahụ ga-eme. Elelewe ukwu eje ọrụ. Mmanụ Otegwu ahụ biko bịa egwu. Ekonu. Deemenu. Ego biko bịa egwu. Ukwu fenza biko bịa egwu. Ukwu ruo n'ana. Mmanụ Otegwu biko bịa egwu. Mmanụ Otegwu butuo ya. Wotuo enyi ya. Wotuo enyi ya. Ngwa na onye ọbụla nyebenu freestyle ka nnenekene. Deemenu. Egwu m eji ezigbo egwu ndị ọma. Ukwu ruo n'ana. Ezinwanyi. Otu a. Deemenu. Unu dị egwu. A na-ekwu ekwu a na-eme eme. Otu a. A na-ekwu ekwu a na-eme eme. Otu a. Oh my God, ka ndị oyibo siri wee kpọọ ya. Deemenu. Ugegbenye m onu. Anọ m ya. Ụmụ Ezinwanyi chi anyị mere anyị ka anyị dị n'otu. O nyere anyị udo, chi anyị hụrụ anyị n'anya. Ụmụ Ezinwanyi chi anyị mere ka anyị dị n'otu. O nyere anyị udo, chi anyị hụrụ anyị n'anya. Ụmụ Ezinwanyi chi anyị mere anyị ka anyị dị n'otu. O nyere anyị udo, chi anyị hụrụ anyị n'anya. Anambra n'Imo chi anyị mere anyị ka anyị dị n'otu. O nyere anyị udo, chi anyị hụrụ anyị n'anya. Nyenụ ha 360 ka ha fụ ka ọnọdụ. Enugwu na-abịa chi anyị mere anyị ka anyị dị n'otu. O nyere anyị udo, chi anyị hụrụ anyị n'anya. Wetueni ya freestyle. Deemenu. Otu a ka o mere. Ebe anyị Delta chi anyị mere anyị ka anyị dị n'otu. O nyere anyị udo, chi anyị hụrụ anyị n'anya. From the eastern part of Nigeria. The crème de la crème. Deemenu. Ụmụ Ezinwanyi anya na-adụ. We invite you to our New Yam Festival. Chi anyị hụrụ anyị Holding n'anya. August 17, just next month. You are all invited. O nyere anyị udo. Ka ekwube na okwu na. Ka anyị kwuo n'ofu. Ụmụ Ezinwanyi anya na-adụ. Anya na. Anyị kwuru aya. Anyị hụrụ anyị n'anya. Ụmụ Ezinwanyi chi anyị mere anyị ka anyị dị n'otu. O nyere anyị udo, chi anyị hụrụ anyị n'anya. Ọ dị ka achọ ọgbọ ọwụ nke gị. Bekee dị ya. Weru n'ọgbọ. Weru n'ọgbọ. Deemenu. Unu anwa aka. Deemenu. Unu ụfụkwalụ. Unu ụfụkwalụ. Ọkwụrụ aka one of Nova Scotia. Deemenu. Ụmụ ọma. Jesu kere ụbọchị ụka. Deemenu. Nyenụ ha 360. 360. Deemenu. Ụmụ Ezinwanyi chi anyị mere anyị ka anyị dị n'otu. O nyere anyị udo, chi anyị hụrụ anyị n'anya. Ka anyị dị n'otu, nyere anyị udo. Ngwanụ. Ụmụ Ezinwanyi chi anyị mere anyị ka anyị dị n'otu. O nyere anyị udo, chi anyị hụrụ anyị n'anya. Bekee na ọ dị ka achọ. Ngwanụ. Yeri yeri. Ọ na-akpọtụ. Ụmụ Ezinwanyi anya na-alụ. Anya na. Chi anyị hụrụ anyị n'anya. Deemenu. Yeri yeri tinye ụnụ shuga na ndụ. Ọtọba. Etinye eletrik na honey. Ọ na-afịanụ. Ọ na-akpọtụ. Nyenụ pa 360 fere nụ ha aka. Deemenu.
Last dance 360 Igbo dị n'afịọ na-emenu fere na aka ụna Mwezi nwanyị otu anyị mere ka ịdị n'otu nyere anyị udo otu anyị hụrụ anyị n'anya anyanwụ ụtụtụ Mwezi nwanyị otu anyị mere ka ịdị n'otu nyere anyị udo otu anyị hụrụ anyị n'anya Canadian dollars won. After you is nobody. Ma ọ bụ ụdụ pounds afọrọ gị azụ. Na-ejisi ike. Anyanwụ ụtụtụ. Chapụrụ anyị. Chapụ. Wele ya. Chapụ. 360. Wele ya. Mwezi nwanyị otu anyị mere ka ịdị n'otu nyere anyị udo otu anyị hụrụ anyị n'anya Are you ready? It's about to go down. Mwezi nwanyị otu anyị mere ka ịdị n'otu nyere anyị udo otu anyị hụrụ anyị n'anya Lekwanụ Venza. Nke a bụrụ agbara. A na-ekwu. Mwezi nwanyị otu anyị mere ka ịdị n'otu nyere anyị udo otu anyị hụrụ anyị n'anya Nne weru n'ọgbọ. Take it, own it, show them, fire, take it, fire. Menu. Kwele na ha aka ụna ka anyị nanụ. Batawanụ n'etiti ka anyị tụkwere nụfa. Batawanụ n'etiti. Unu enyi ọfụma. Batawanụ. Yeah. We thank you for having us, and we hope you enjoyed yourself. Ngwan. Thank you so much for coming out to watch us. This is the Ndibo Cultural Association Women Wing and the dance group. If you want to see more of Igbo culture and more of such display, please come join us as we celebrate our New Yam Festival on August 17th, 2024 at Tremont Park, Plateau Park. You're all welcome to come and share our culture with us. Thank you. Give it up, Halifax! Guys, my voice is going. I need to hear you guys. Halifax, give it up for the Igbo women. Did you guys have fun? Did you enjoy it? Yeah, I did. I had fun. You guys want to know an interesting story about the Igbo people? So, the song they were singing